Ọgbala afọ 50 kamgbe agha Biafra biri na Nigeria, nke bụ agha kacha mefuo ndụ ndị mmadụ ma tinye nkewa n'etiti ịdị n'otu Nigeria. Mana agbanyeghị na o teela alụrụ ya bụ agha, ọtụtụ ihe malitere ya ka na-afịọkwa na Nigeria ruo taa. Ka anyị gaa na mbido ebe o siri malite. N'afọ 1960, mba Britain nyere Nigeria nnwere onwe ka ha bụrụ mba nke onwe ha. Mba, ọ bụghị ebe a ka ọ malitere. Ka anyị laghachikwa azụ ebe ọ malitere. N'afọ 1914, mgbe ndị ọcha nọ n'ọchịchị, ndị Britain kpọkọrọ ndị niile nọ n'akụkụ mmiri Niger nke ruru agbụrụ 250 ọnụ kpọọ ya Nigeria. Ndị Igbo nọ na mpaghara ọwụwa anyanwụ, ndị Hausa nọ n'ugwu, ma ndị Yoruba nọ na mpaghara ọdịda anyanwụ. Lugard bụ onye na-anọchite Britain oge ahụ lụkọọ ndị a niile ọnụ kpọọ ha Nigeria ka ọ dịrị ya mfe iche ha. Mana n'afọ 1960, oge ndị ọcha lara, ha nyere Nigeria nnwere onwe nke ndị nọ n'isi oche bụ Tafawa Balewa na Nnamdi Kanu. O gbughị oge ka enyesịrị Nigeria nnwere onwe a, nsogbu amalite n'etiti agbụrụ dị iche iche na Nigeria. N'afọ 1966, ndị agha ụfọdụ nke onye ndu ha bụ Chukwuma Kaduna Nzọgụ gara ịnapụ ndị nkịtị ọchịchị n'ike, nke butere eji gbuo onye isi ọchịchị oge ahụ mee agụụ iro nsị onye isi. Mana o gbughịkwa oge ọzọ, n'ọnwa Julaị afọ ahụ, otu ndị agha ọzọ nke onye ndu ha bụ Murtala Mohammed napụkwara iro nsị ha ọchịchị. Nke a butere ọgbaghara na mpaghara ugwu Nigeria ebe ndị Igbo na-azụ ahịa, mere ejiri gbuo puku kwuru puku ndị Igbo na mpaghara ugwu atụmadụ na Kano. Mana otu onye welitere isi na ndị agha bụ onye Igbo, aha ya bụ Chukwuemeka Ojukwu, gbara isi akwara fọrọ ntutu taa sị na mmegbu a na-emegbu ndị Igbo na ogbugbu a egburu ndị Igbo na Nigeria ga-ebi. N'ihi nke a ka ndị Igbo gawara onwe ha, o wee kwupụta nnwere onwe Biafra n'aka Nigeria nke ọ kpọrọ the Republic of Biafra. Mana Nigeria anabataghị nke a chacha. N'abalị 6 ọnwa Julaị afọ 1967, agha wee malite. Alụrụ agha a ruo afọ 2 na ọkara, mana nde kwuru nde ndị mmadụ ka egburu, ọkachasị ndị Biafra, ebe ndị ọzọ nwụrụ n'agụụ ka Nigeria gbachiri ụzọ esi ebubatara ndị Biafra nri. Ndị Nigeria kakwa nwee ngwa agha na ihe eji alụ agha karịa ndị Biafra. Ka agụụ malitere igbu ndị mmadụ, ọtụtụ ndị isi ndị Igbo malitere iji foto na-apụta n'agha ahụ ịgbasa ozi ka ndị ụwa gbatara ha ọsọ enyemaka. Ọtụtụ ndị mmadụ na mba ụwa malitere ime ngagharị iwe ka akwụsị agha ahụ. O rue n'abalị 15 ọnwa Jenụwarị afọ 1970, akpọbie agha Biafra na Nigeria ka ndị Biafra wụsara ngwa agha ha. Ọ bụ ezie na agha Biafra biri, mana atụmatụ Biafra ebighị chaa. Ọ ka dịkwa n'isi ndị Igbo niile ka ndị okenye kọrọ ụmụ ha akụkọ ihe mere n'agha ahụ. Na Nigeria taa, ọtụtụ ndị Igbo ebeela akwa arịrị na ihe butere agha Biafra na mbụ ka na-emekwa ruo ugbu a. Ndị Igbo nọ n'ebe dị iche iche ka na-ekwu na a ka na-emegbukwa ndị Igbo na Nigeria ruo ugbu a. Nke a mere otu ọhụrụ ji malite ịchụ Biafra n'ike. Otu ndị a na-ezukọ ebe dị iche iche eme ngagharị iwe na mba dị iche iche iji gosi mmasị ha maka nnwere onwe Biafra. Ha na-akpọkwa ka gọọmenti Nigeria nye Biafra ohere ikwu uche ha ma ha chọrọ ịnọ na Nigeria ka ha chọrọ ịla. Ụfọdụ otu ndị a bụ nke a kpọrọ Movement for the Actualization of the Sovereign State of Biafra, MASOB, Biafra Zionist Movement, na nke akpụ n'ọnụ ugbu a bụ Indigenous People of Biafra, IPob, nke onye isi ha bụ Nnamdi Kanu. IPob na-egosipụta mmasị ha maka nnwere onwe Biafra n'ebe dị iche iche na Nigeria nakwa na mba ofesi, nke gọọmenti Nigeria jiri kpọchie onye isi ha Nnamdi Kanu n'afọ 2015 ruo 2017, oge ndị agha wakporo ụlọ ya n'Afara Ukwu dị n'Ụmụahịa, Abia Steeti. Otu ndị Amnesty International kwuru na ndị agha Nigeria gburu ihe ruru mmadụ 100 bụ ndị IPob na-eme ngagharị iwe na-ejighị egbe maọbụ ngwa agha ọbụla oge ha mere atụmatụ ha kpọrọ Egwueke n'afọ 2017. Dịka ọ dị n'afọ 1967, mgbe Nigeria achọghị ịnabata atụmatụ nkewa Nigeria na nnwere onwe Biafra, otu ahụ
ka ọ dịkwa taa ebe gọọmenti Naịjirịa kpọrọ otu IPob otu ndị na-eyi egwu nke mere na ọgbakọ ha niile na Naịjirịa bụ ihe megidere iwu. Ọtụtụ ndị ndu ndị Igbo ekwuola ka gọọmenti Naịjirịa hazigharịa Naịjirịa ka mmadụ niile chịkwaa akụ ha ka ndị na-achọ Biafra wetuo obi ha, mana nke a bụkwa ekwe a na-akụrụ onye. Biafra ọ ga-adị ka Biafra agaghị adị bụkwa ajụjụ ọtụtụ ka na-ajụ, mana otu ihe ndị ndu ndị Igbo na ndị hụrụ agha BBC Igbo gbara ajụjụ ọnụ na-ekwu bụ ka ọzọ